na ọ bụ eziokwu na Peter Obi bụ nwanne ya ezigbote ọyị ya ka ọ bụ brọda ya ka ọ bụ mana ya gawakene MDC ka ya mana onwe ya nọrọ n'otu pati ADC ndị mmadụ na-ekwu si ha gịnị ka ị na-akọ ichere na ị ga-enwetanwu mmeri na ọchịchọ ị na-achọ ịzọ ọkwa gọvanọ steeti Imo ma ị nọrọ n'otu pati ADC ihe awa ajụjụ a na-ajụ ya ama m ị na-aghọta ime onye ọbụla ga-efilu kwa otu ahụ onye ka Peter Obi na-agafeela na ya nwakwa ka esorokwa ya gafee ọkacha ebe ọ sị na nwanne ya ịma na ihe a na-arụ na so onye ọbụla ga-atụ anya na ọ gafekwara iji sonyekwa na ihe a na-eme. Mmere anyị ji ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ asị gezie ntị. Mkpebi a Emeka Ihedioha kpebiere onwe ya ịnọ n'otu pati African Democratic Congress bụ ADC. Ọ bụ ezi mkpebi nye ya. Nkea ọ ga-emenwu ka Emeka Ihedioha nweta ihe ọ chọrọ. Werekwa ya bụ ajụjụ ọzọ. Mkpebi a Emeka Ihedioha nwoke ahụ ji ekpukarị okpu green ịma ya you know him. Ji ekpukarị okpu green. Mkpebi a o kpebiere onwe ya ịnọ n'otu pati African Democratic Congress bụ ADC. Ọ bụ ezi mkpebi nye ya. Nkea ọ ga-emenwu ka Emeka Ihedioha nweta ihe ọ chọrọ. Ịma na-agbanyekwa na aghara nọ na ya bụ otu pati ADC. Uche ịma na a lot of things gaga on na ya bụ pati. Mana I hope na ọ ga-agakwa na ọ ga-enweta ihe ọ chọrọ. Kpaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị izibatara anyị ozi na WhatsApp anyị. Uche anyị nọkwa na Facebook. Gaa n'ihu. Na ndị chọrọ izibatara anyị ozi were akara ekwentị ya bụ 07074913438 zibatara anyị ozi 07074913438. Ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gaa kiriwe anyị live. Anyị nọ live ebe ahụ gawa ugbu a gawa. Heke gị ogene. Gawa ka ihu akwa ọmarịcha m zitara. Taa ka m zụrụ akpa. Uche nna calm down now. Akpa m zụrụ 2019. Gị wee zụrụ gịnị? Uche otu ka ị na-eche uche na-ada hapụ achọ m inwe. Ogige ma zụtara akpa? Yes, I bought it. It's my money. You bought it? I bought it. Ego ole? Uche sọ ka m kwuwekwa. I beg your pardon. Anyị nọ live na Facebook n'ụtụtụ agawa na Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dị naanị Eko FM kliki ịkpam zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo ya nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. Unu nwa mepe ụlọ ọrụ sekretariat maọbụ mepee akpa ọba ego bụ bank akaụntụ kpọkwasa ya aha otu pati PDP. Aga m akpọchi ya komgbam ka Wike gbara PDP turaki bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ewelikuola ọnụ ego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha na-erezi ya n'ọnụ ego 1,000 naira, narị naira 3 na naira 50, 1,350 naira maka otu lita. Ọ bụghị ihe ịtụnanya nye m na Peter Obi pụrụ n'otu pati ADC. O nweghị mgbe obi ya nọ n'otu pati ahụ ka Babachie Lawal kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 akụkọ a nụrụ ekwuola na Wike ahọrọla Alabo George Kelly dịka onye otu pati APC ọ ga-akwado maka ọkwa gọvanọ steeti Rivers na ntụliaka elu afọ 2027 ma họrọ Kingsley Chinda dịka onye otu pati PDP ọ ga-akwado na ya bụ ntụliaka elu. Ndị kanselọ na steeti Sokoto ejikọtala aka tụkọta nde naira 50 bụ 50 million naira jigotere gọvanọ steeti ahụ bụ Ahmad Aliyu
akpụkpọ tiketi ịzọ ha ọkwa gọvanọ steeti Sokoto n'afọ 2027 na-abịa abịa bụ akụkọ na-adaderere n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Peter Obi gbafuru n'otu pati African Democratic Congress bụ ADC maka na ọ ma nke ọma na Atiku agaghị akpatanwu ngo ka Dele Momodu kwuru. Ọrịa ọdọ na-ekpe meningitis egbuola mmadụ 34 34 people na steeti Sokoto ka onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti Sokoto kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọikpe anabatala ka El-Rufai jee nara ọgbụgbọ na Abuja maka eze na anya ya bụ ebe otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka n'ala anyị bụ ICPC ga-akpanyere ya anya. Otu egwuregwu bọọlụ PSG eruola n'ogo nke ikpeazụ nke amamaka Champions League dịka ha na otu egwuregwu bọọlụ Bayern Munich dara ụkọ otu ọkpụ goolu. Ihe nke a pụtara bụ na ya bụ otu egwuregwu bọọlụ PSG na otu egwuregwu bọọlụ Arsenal ga-achịpụzi ya na amamaka nke ikpeazụ nke iko Champions League. Atụọla otu nwoke ọ bụ dị afọ 27 aha ya bụ Edidion Nyojele mkpọrọ apụta maka ịkpaso obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 13 mkpọrọ iko n'ike na steeti Anambra na steeti Akwa Ibom bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe isi ike ọnọdụ enweghị nchekwa na ụbịam adọọla ndị Naịjirịa vamo ka otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC dọrọ aka na ntị. O nweghị mgbe anyị mara amụma ikpochapụ ndị okpukperechi ụka Kraịst ka onye Sultan nke Sokoto bụ Saad Abubakar nke 3 kwuru bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yom tim cham klara na akụkọ akụkọ Vanguard. Uche o. Nke dara uche. Nke a dara klara. Ị hụrụ this one na ọ dara klara. Ona iche ewekwara ihe ịghọtaga. Ọ dịkwana mma otu elere nwoke atụọ ya mkpọrọ afụta otu ga-esi lee nwatakịrị obere nwe uche ihe nke a ghọtakwala n'omenala ahụ. Nwa shere na-enweghị ka ọha nwa 13 years makwasa ya kpaso ya iko n'ike. Ọ dị egwu. Arinze Chineke na ụlọikpe emeela ha ihe a tụrụ ha anya n'aka ka ọ dị nwaanyị ọma otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC adọọla ha aka na ntị n'ihe isi ike ọnọdụ enweghị nchekwa na ụbịam na ọ dọọla ndị Naịjirịa vamo. Ajụjụ wee bụrụ gịnị ka unu na-eme gbasara nke a? NLC kedu ihe unu na-eme mee gịnị gbasara nke a? Echetakwara m mgbe NLC kwuru NLC ha kwuo okwu ha gọọmenti agbagharịwa gị jụ akpọchi obodo anyị everywhere edere jijiji uche ka ezi ihe na-eme. Ọ dị egwu ike agwụla n'ụbọchị ụnyaahụ nwaanyị ọma ka otu egwuregwu bọọlụ PSG ikwuru ya ekwu Uche tụọ m onye amụma Clara onye amụma Clara dibia I talk am they fear me o ịnụkwa they fear me o eze nwaanyị ikwuru ya ekwu na PSG ga-agafere PSG agaferekwalanụ ịma ha na otu egwuregwu bọọlụ Bayern Munich ha gbara ha 1-1 Bayern Munich emewa gara PSG ejichizie ha mmadụ ha ebe ahụ bọọlụ agbụ ha na otu egwu bọọlụ Arsenal ga-ezutezi na amamaka nke ikpeazụ nke ya bụ iko Champions League. Nwaanyị ọma akụkọ a nụrụ ikwuola na Wike ahọpụtala nwa amadi aha ya bụ Alabo George Kelly
dịka onye otu pati APC ọ ga-akwado maka ntuliaka elu gọvanọ steeti Rivers. N'aka nke ọzọkwa ọ họpụtala nwa amadi ama dịka Kingsley Chinda dịka onye otu pati PDP ọ ga-akwado na ya bụ ntuliaka elu. Ihe nke a pụtara bụ na Wike na-akwado mmadụ abụọ maka ntuliaka elu gọvanọ steeti Rivers. Mgbe a bịara abịa jụ ya sị kedụkwanụ maka Fubara, ya sị taa na onye ukwu na onye nta ajụla Fubara na Rivers na ụmụntakịrị ndị nne ndị nna na-ajụla ha Fubara dịka etu nkịta si ajụ gịnị nsị ehi. Ihe Wike na-ekpughị n'ụbọchị ụnyaahụ adịghị. Ihe Wike na-ekpughị n'ụbọchị ụnyaahụ adịghị. Ihe o kwukwara ije a ga-adị long. Ije a ga-adị long. Grab your popcorn. Igolong. Ka ọ dịkwa n'aka nke ọzọ, Dele Momodu apụtala kwuo na ihe mere Peter Obi ji gbafuo n'otu pati African Democratic Congress bụ ADC bụ maka na ọ ma nke ọma na ya na Atiku agaghị akpata ngo. Nsogbu adị na ngo Peter Obi inorich na ọwa ụjọ right from time. Dele Momodu na-akwadokarị Atiku. Ọ si ya kwa Atiku n'azụ chem. So na Peter Obi ihe o mekwara ihe karịa ya mma. To avoid akwụna ahụna. Ka agbakwara nnụnụ nne ya efe. Akwụna ahụna. Uche, agwara m gị na aga m ịgwa gị agwa otu. Thank you. O wee bụrụ ya ka ọ dị Wike apụtala gba PDP turaki. Ịma PDP karịrị. Enwere ndị nke PDP Makinde, PDP turaki, PDP Wike. Ọ pụtala gba PDP turaki. Na ịhụrụ akụkọ ọ na-anọ na dịka rumor na ha chọrọ iwu ịrụ ụlọ ọrụ PDP ọhụrụ na Abuja, na achọkwara ịga mepe ha akpa ọba ego bank akaụntụ PDP ọhụrụ. Na akụkọ a wụrụkwa rumor maka na ọ ma ji anya ya hụ na o nwere ebe ha gara aga rụọ ụlọ ọrụ ọzọ kpọkwasa ya ha PDP n'ọwa ụlọ ọrụ PDP na Abuja, na ya nwa bụ Wike ga-akpọchi ya na ọwụkwa naanị nke ahụ. Ụlọ ọba ego ọbụla nwara anwa nabata ha ejiri aha PDP mepee bank akaụntụ ya na ụlọ ọba ego ahụ ga-etinye okwu n'otu trouser. Ihe Wike bakwara yesterday. Chineke na ihe Wike bakwara yesterday. Abịara m bịa mee investigation makwa na iwe onye ọzọ na-aza dị Wike. Uche bi na se enwere nwa ọzọ ihe a ị ga-agụ. Wike lebe ihe siri ike amabela aghọta ya pịagodi ndị a ezigbote threatening nnọọ ka uche ha dịrị ya na ya nwa na onwe ya ọ naghị achịkwa ka hapụkwa iche na ya na ha bara bije eze. Na ntụliaka elu gọvanọ anaghị ime na steeti Rivers ka ezi ndị oke akịma na otu anọ kwadoghị mmadụ abụọ uche ya ga-aga akwụzi n'otu ama m ịghọtara bute o kwesịrị ọnọ na PDP ka ọ nọ na APC. Amarake n'ebe ọ na-anọ how can you be supporting somebody nọ na APC na support kwa somebody na PDP? Who does that? Ọ dị ego na-agakwa ma a na-agarube ya ebe a na-aga ije ka bakwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpụwo. Ka ọ dị ụmụnna lee anyị la akwụkwọ akụkọ Daily Post, akụkọ dede ma ndị okenye ma ụmụntakịrị onweghị onye chọghara ka Fubara chi ihe ọzọ na steeti Rivers ka Wike kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti Naịjirịa amachiela ndị niile nwere nzere honorary degree ịdị na-agbakwunye dọkịta n'aha ha. Sọ ihe Peter Obi na-achọ bụ ebe esicha ka ọ gaburu oche nọdụ ala riwe eriwe ka Wike kwuru bụ akụkọ na-adaderere na akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na unu si ụjọ anaghị atụ unu jiri na aha otu pati PDP mepee akpa ọba ego bank akaụntụ ka ngosi unu ihe ọkụ ji ntị oke eme ka Wike gbara turaki. Ọzọkwa
ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ewelikuola ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọwa agaala mkpọrọ maka ịma onye agbata obi ya mma n'isi obodo anyị bụ Abuja. ị na-akpachapụghị anya, anyị ga-agbado ụkwụ n'okporo iwu chụpụ gị n'ụlọ nzukọ seneti ka akpabio dọrọ Oshomole aka na ntị. ndị na-eme ngagharị iwe awụchala n'ụlọ ọrụ MTN dị n'Abuja gwa ha na ha achaala ndị Naijiria ntị n'ego ha na-emefu maka nkụchanye data na nri ekwentị bụ airtime. ụlọ nzukọ omeiwu ala anyị bụ nke ịnọ n'isi ya anwụọ na pee ka Kenneth Okonkwo zaghachiri akpabio bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akụkọ akụkọ Daily Post. na ya bụ otu akụkọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ọpụpụ Peter Obi pụrụ n'otu pati African Democratic Congress agaghị akpa anyị aka ọjọọ. anyị ga-enweta mmeri na ntụliaka elu onye isi ala afọ 2027 ka Kenneth Okonkwo kwuru. ala anyị bụ Naijiria chewere ihu n'ụzọ dị mma ka Shetima kwuru bụ akụkọ na-ada aja mbele n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka akparala otu nwoke ọ bụ na steeti Anambra aha ya bụ rapụrụ Chukwu eze na ndụ maka ịmakpasa nwa ya nwaanyị kpaso ya iko n'ike ma bunye ya ọrịa mmịnwụ bụ HIV. onye tọrọ ntọala ụlọ mgbasa ozi CNN bụ Ted Turner anwụọna dịka ọ gbachara afọ 87 bụ 87 years. uche ka mmadụ ga-esi enwe obi gị ile nwa gị otu makwasa ya ịmakwa ibu ọrịa mmịnwụ dawa mkpa gị n'ọkwa n'eli gale nwa gị bụ ige ya ọrịa mmịnwụ. oh God, people that's so wicked. ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala chụpụta. nwoke ka isikwa gị na-eme ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala chụpụta. ihe ị kọrọ n'ala ọ naghị eme, itinye aka ọ naghị agara gị, ime elu m ala kọkọrọrọ m. Chineke para ma tụlee. ọ bụ ihe anyị na-eme na-akpata ya wowowowowowo. ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala chụpụta. ama m na aghọta arụ offering time onye bịa wee chi ya wetakwa tait. ama m na aghọta ibe anyị uche obiere nwala m. o kwesịrị ọ na-emenụ m obi ọjọọ. nwoke mụrụ nwa ya makwa na ibi ọrịa mmịnwụ ipegara ile pịata ọrịa mmịnwụ gị ile nwa gị nọ n'ụlọ makwasa ya dawakwa ya nkwadachaa ya bunye ya ọrịa mmịnwụ HIV. ka ọ dị ka anyị gaa n'akwụkwọ akụkọ Punch. ọ bụ Tinubu kpatara ihe mere Peter Obi na-akpa mkpaso ji arụkọ dịka ji na mmanụ ka Dele Momodu kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye ndu ndị ọnụọgụ ha kacha dị nta n'ụlọ nzukọ seneti bụ Tony Nwoye agbahapụla otu pati African Democratic Congress bụ ADC ma sonyere otu pati NDC. Trump eyiela egwu ịtụzi mba Iran nke bụ ogbunigwe ma ha ma ajụ ikpenye n'ihe o kwuru.
ụjọ ime ntụliaka elu praịmarị n'aka nkwemọtọ na-atụ Peter Obi o ka Kenneth Okonkwo kwuru bụ akụkọ na-adadarịrị na akwụkwọ akụkọ Punch. na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu dị uchu n'ọrụ ya inye ogbugbo na nsogbu chere ala anyị aka mgba n'ihu ka Shetima kwuru. onye isi oche otu pati African Democratic Congress bụ ADC na steeti Anambra bụ Chris Nwosu agbaala arụkwaghịm bụ akụkọ na-ada jamjam na akwụkwọ akụkọ Punch. na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na agaghị m ahapụ otu pati NDC n'agbanyeghị ngafere Peter Obi gafere baa n'otu pati. agaghị m ahapụ otu pati African Democratic Congress bụ ADC n'agbanyeghị ngafere Peter Obi gafere baa n'otu pati NDC ka Emeka Ihedioha kwuru. Uche, ke the call of problem Kenneth Okonkwo nwere ebe Peter Obi nọ. eche ma ị na ya bụ na ha so somehow na ha na-arụkọ. ka ezike mgbe ọ gbahapụrụ otu pati ADC gbaba n'otu pati NDC Kenneth Nwankwo afụrụ ịma Kenneth Okonkwo a na-ekwu okwu ya ọ sị na ihe bụ iwe ya bụ na Peter Obi chere na a na-eji emotion eme ntụliaka elu Naijiria na Naijiria adịghị otu ahụ. Naijiria awụ onye na-ekpetaghị gị ikpetere ya na anaghị eji aka petepete eso ihe gbasatara ndọrọndọrọ ọchịchị Naijiria bụkwanụ nke bụ eziokwu ya. mana nke o si na Peter Obi na-atụ ụjọ ime ntụliaka elu n'aka nkwụmọtọ ọ manụ na ihe ntụliaka elu a na-ekwu okwu ya ọ ga-adị hot, very very hot very hot. adụkwala m aka n'ọnụ ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ The Statesman. ndị na-eme ngagharị iwe emere na ngagharị iwe gaa n'ụlọ ọrụ MTN dị n'Abuja bụ ụlọ ọrụ mba South Africa nwe n'ihi anya mkpọrọmasị mba South Africa na-ebuso ụmụafọ Naijiria dị na mba ha. ka ọ dị onye isi ala mba South Africa bụ Cyril Ramaphosa apụtala kwuo na mba South Africa anaghị ebu anya mkpọrọmasị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọkpa ụlọ nzukọ omeiwu kansụl ime obodo Ikeduru ihe mere m ji wezuga onwe m iso azọ ya bụ ọkpa ka nwa gbara n'anwụ n'akwụkwọ akụkọ The Statesman. ọnọdụ enweghị nchekwa bụ nnọọ ihe iyi egwu nye obodo anyị bụ Naijiria. ọnọdụ enweghị nchekwa bụ nnọọ ihe iyi egwu n'ime ntụliaka elu n'aka nkwụmọtọ ka onye isi oche INEC bụ Joash Ọjọ Amụpitan kwuru. ntụliaka elu afọ 2027 onweghị otu ndọrọndọrọ ọchịchị maọbụ onye ndọrọndọrọ ọchịchị ndị uwe ojii ga-ele anya n'ihu na ya bụ ntụliaka elu ka onye Inspector General ndị uwe ojii ala anyị bụ Olatunji Disu kwuru. ka ọ dịrịkwa otu ahụ ọ dị egbe ime ikwu ekwu abụghị gịnị omume. ikwu ekwu abụghị ime eme onweghị onye anyị ga-ele anya n'ihu. ya dịrịkwa otu uhụ unu ga-emezukwa ya unu ga-eme gịnị ọ ga-emezukwa ya. ndị Ikeduru nwa gbara si na o wezugala onwe ya isi azọ ya bụ ọkwa. ịchọrọ ịmara ịmatakwu details gị were akwụkwọ akụkọ The Statesman gụrụ ya gụtuo ama m ị na-aghọta. ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm eji gwa ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu ahụ gbadoro ọkụ n'okwu Emeka Ihedioha kwuru na ọ gaghị eso Peter Obi agafere n'otu pati NDC na ọ ga-anọ n'otu pati African Democratic Congress bụ ADC. anyị wee na-ajụ gị mkpebi a Emeka Ihedioha nwere ọ ga-enyenwu ya ihe ọ chọrọ. ya bụrụ na ị nwere ọsịsa soro ibe gị zibatara anyị ozi mana WhatsApp anyị o mana Facebook anyị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. biko gere na ọkwa dị oke mkpa
amena wata kodi gbamoro nze ma ọzọ a na-aga ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga anyị alọghachiela n'ụtụtụ a ịbịa leba ya anya bụ isiokwu anyị ji wee wụcha na nke ụtụtụ taa ebe anyị ga-anọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na mkpebi Emeka Ihedioha kpebiri ịnọ n'otu pati African Democratic Congress kwuo na ya na Peter Obi bụ nwanne mana ọ gaghị eji maka nke a esonyere ya n'otu pati MDC. Ọsịsa anyị na-achọ ịnụrụ kene n'ọnụ gị n'ụtụtụ a wee bụrụ mkpebi Emeka Ihedioha kpebiere onwe ya ịnọ n'otu pati African Democratic Congress bụ ADC. Ọ bụ ezi mkpebi nye ya nke a ọ ga-emenwu ka Emeka Ihedioha nweta ihe ọ chọrọ. Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook gaa soro ibe gị kiriwe anyị live ebe ahụ zibatakwara anyị ozi ịbọọlachi Ọmụnne na Bọlachi ịbọọlachi Chimezie mmadụ waham nwafọ ebelu obube onwe n'ọta anyị na nkenke ajụjụ iwefọghara n'okpokpo ọrịa oke mkpa mana ha mshima aka nga ahụ ya rụ ma ọ ga-enweta ịjụgachi ya rụ ma ọ nwere ike inwe afụ ihe ọ na-achọ. The answer is yes. Ya na ọ na ADC ọ ga-enweta ihe ọ na-achọ. Emjikwa okwu ahụ ochie elega ahụ anya ebe pati mmanụ ụlọ ọwụ pati ka anyị lega anyị elega ahụ kandidatọ bụ onye the personality mmanụ so ashama aga m share n'ọkwa na ADC n'ihi na anyị elega ahụ pati anyị elega ahụ kandidatọ Chimezie mmadụ ahụ ndewo ya gaziere gị nọ Chimezie mmadụ ya bụ chọrọ obi gị adaala ụda ịbọọlachi ya Uchenna Clara ụtụtụ ọma ya na Bọlachi ịbọọla ya I'm Catherine Ekuha calling from my community Afo in the West local government. Yeah. Let me say that Hebasara defection statement Emeka made yesterday. For me, it is a very wrong decision. In the sense that Southeast today, no matter how long you are Achega, Obi has the majority of sympathy across the Southeast zone. No matter what you are here. So now, even I made the last election, we even actually Okada in Nasarawa State in Military House of Reps due to where Peter Obi. So imagine, Emeka Ihedioha, personally, I have likeness for him as well as other Igbolites. Join the wave of Obi, he will gain a lot of votes. Now, on ADC now, ADC, know how, their presidential candidate is Atiku. So how can you, it's again on Medo, even Obi will not have, because all his statements, he had not ADC, as support to Peter Obi, is not, Peter Obi will not even trust you. Atiku will not ADC with you. We not also trust you. So why can you be in the middle? I had expected him to join the wave. One of his strongholds is Augustinus in the Owerri zone. Even one that he can do Jonya Agocha. I've left for ADC, NDC rather. So most of the people who go above Chala. So Emeka Ihedioha now will be in ADC and fight this fight. So it is good to leave the stage while it is still lively. Now, supposing now all these lingering court cases and all that, I like my own court Emeka because Supreme Court told them to go back to the High Court. Assuming at the end of the day now, ADC, start election ADC, NDC, it may be late for him. You take the decision.
and join Peter Obi in NDC. That is the Kwawaham. Ya gasịrị gị nọ ndị aka chesin ya bụ chere obi gị adaala n'ezigbote ụda n'ụtụtụ a. Ifeanyị ejimi nke onye si obi akpụ egbe ma ọ sị mkpebi Emeka Ihedioha mere ịga n'ihu nọrọ n'otu pati ADC bụ ka obi ya si wee gwa ya na ọ bụrụ ma ọ nọrọ na ADC nweta mmeri uru ya ka ọ bụ. Ọ bụrụkwanụ ma ọ nọrọ na ADC kwa afọ n'ala ya diwe n'ihi na mmadụ agaghị amanye ya ịnọ na pati ọ na-achọghị mana ndụmọdụ ọ na-enye ya bụ ya anọkwala ebe ahụ na-agba Peter Obi mgbe okpuru ya gaziere gị nọ. Ifeanyị ejimi nke onye ịbọọlachi ikuku ejidela onye nke a biko gbalịa kpọghachie ka i wee nwee ike soro ibe gị tinye ọnụ n'okwu ọnụ ebe ahụ n'ụtụtụ a. ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo. ụtụtụ ọma injinia uche otu mere taa adị m mma na-atụfughị oge echema ma South Glass na-akpọ ụmụ otu ajụjụ m chọrọ eji achọrọ m ịjụ ọkwa gọvanọ Imo steeti ma onye domere ya uche ị ga-azọ nwe ya aga m azọ nwe ịghọtala don't suffer that ọ ga-eru eche gị hụ posta ma kpọrọ Claras ma running mate uche ị gaghị atụrụ anyị uche ọ gaghị atụrụ anyị ọwụ na agaghị atụrụ m nwa ekwube na ị ga-azọ na asị ọwụ ihe niile ka a na-ekwu na redio ọwụ ihe niile ka a na-ekwu na redio so ihe m na-ekwu okwu ya wụ onye ọlacha test for blood izie ya nọ ebe ọ nọ ịghọtago ọ na isi na ewe odogwu nọrọ ebe ahụ ị nọ zụọ ya mana nke m na-agaghị akwado onwe ime rụrụ aka na elekshọn onye ọla na-ebe ọ nọ zụọ o nweta mmeri ya ga maka na enwe onye si n'ọrụ ya nwa ga-awụrịrị gọvanọ ịghọta onye ọbụla nwee right ịzọ ịghọtara kpọdụ na-achọghị ọkịrị nrụrụ aka ngọọlụ onye nọ ya nọchi ike go there and test and prove your ministry. Ndewo ya gaziere gị injinia Frank Uju ebelebe ịbọọlachi ụtụtụ ọma. Bọọlachi Mike E. Ndewo Uche Clever ya gazie ekelele gị Uche na nkenke ihe Emeka Ihedioha kwuru si na ọ ga-ese Peter Obi gafee ebe Uche enweghị pọmi onweghị m hụrụ na ihe a papa m nọ na enwere ike mụ na gị uche ofe afọ na Clara ma na pati ganụ bi onye anụrụ si Uche enweghị m ihe a chọga to get it right so for me ebe ọ bụla ọ chọrọ ịga ya aga but as far as ha abụọ echegaghị okwu ya ndị marakwana reason Peter Obi ji si na pati ịhụ pụọ so mgbe ọbụla ike Emeka Ihedioha nọ ama m na ọ sọpọtụkwara ya so ebe ọbụla ọ nọ ebe onye nọ ya nọrọ n'isi ike ya gachire m ya gaziere gị nọ nwoke ọma inye ọha ime ihe mere ajụjụ ajụ wee dị oke mkpa bụ na abịa na ndọrọ ndọrọ ọchịchị o nwere ka ndọrọ ndọrọ ọchịchị na-esi adị ị hụrụ pati na-arụ ọrụ pati na-arụ ọrụ ihe ga-anụ pati ndị nke a ka anyị tụọra onye ọla bịara ibinye aka ọ pati a ka abịa mgbe ụfọdụ anaghị ele anya how credible ego pati a ka m tụọra ewere line ahụ na-aga mgbe ikuku ahụ kuwe ya na-ekuru na-aga gaa n'ihu nwaanyị ọma. ozi nke dawapụtara na Facebook anyị na Echo FM 100.7 nke si n'aka Sam Lawson Abams ọ sụche na Clara ụtụtụ ọma ọ sụ na amakakwa n'ụtụtụ a people are looking so adorable and smart ọ sụche na ochekwa na ọ ga-adịrị Emeka Ihedioha mfe inweta ya bụ mmeri na ntụliaka elu anaghị ime na otu pati ADC ọsọ chere na ọ ga-adịrị ya mfe n'otu pati ADC ndewo Lọsinsi Mbise Road na nke a si n'aka Lucy Addison ọsọ ụtụtụ ọma ndị nke m ọsọ anyị jishi ike na anyị na-eme ọfụma ndewo ya gaziere gị nọ ịbọọlachi Uche na Clara ụtụtụ ọma ọ bụ Mbadiwe ezigbo mbere na-akpọ ndewo ma sị na echiche onye adịghị ya njọ Emeka Ihedioha ikpebi ịnọgide na ADC ọ dị clear kemgbe o jiri bụa politiks Atiku nna ya ukwu from 1999 ọ bara egwu ya mere ma mgbe ọ gara House of Reps Emeka Ihedioha aka m onye Atiku nna ya ukwu ọ ga-ahapụli nna ya ukwu ahụ ọ ga-ahapụli ya ọ ya ihe mere ebe ahụ ọgwụkwọnụ mgbe ọ ga-anọrọ ebe ahụ ebe ihe ọzọ chọga ebe ahụ o nwere ike ọwụcha gọvanọ ọ bụrụ na ebe na ụzọ ọtụtụ obi ya obie niile wụ na ọ bụrụ na onwe oche Atiku o mere enweghị ya wụrụ prezidenti ọ ga-awụ fight ọ ihe ọchọchị ya gaziere gị nọ
ya bụ choro obi gị adaala ụda gaa n'ihu nwaanyị ọma. n'ozi nke si n'aka Oluchi Amadosi Ihedioha ịmakwa na ntụliaka elu emere na afọ 2023 gara aga na ya nwa bụ Oluchi Amadi na ihe ọbịa n'aka wụ elupi na ọ chọdị ime onye wu ahụ onye ọwụ elupi n'ihi na Peter Obi nọ na elupi Labour Party nye na-abịa na-aga nye ụla nọ na Labour Party otu aka ha chi oshi bịa ka ihe na nke a si n'aka Azụka Nnọrọ m ọsọ ụtụtụ ọma my love of the state ndewo n'aka si n'aka Ella Ijeọma ọ sị na ọ hụrụ anyị n'anya ndewo anyị hụkwara gị n'anya nọ Ella were nwa ya gaziere gị o wee bụrụ ya ịbọọla chi hello ụtụtụ ọma chere ka mgbanye redio m Clara ịbọọla chi God bless you. Yeah, thank you from area ahead. I think this is my first time of telling you guys. ndewo People, yes, I'm not making it and whatever you know, chọrọ ime ya nọrọ ebe ahụ ọ chọrọ ịnọ nsogbu anọdụ kemgbe ya gbakwala tem ahụ Peter Obi ọsọ bụrụ Peter anyị ga TWO anyị ga-aga ebe a ga tọrọ ihe ọbụla Peter Obi nọ nga aha ka anyị nọ onye ọ narị ma ya ga-ahụ ọgọ transfọma biko gwara m Andy ka ahụ mgbasara ọnụ ya si na ntị ruo na ntị si alaghachi tochime ndị ọsọ na-ekweghị kpatali ego ya laghachisi ndị ọsọ ya hapụga Peter Obi aka nwee mgbe ọ gbara ya na ya ụmụ ebiri ejuru na Senate ụmụ ebiri ejuru na rep ụmụ ebiri ugwu gọvanọ and whatever ya nọrọ achụgharị dimkpa ibe na-azụ ihe na-anaghị eme na kọntrol famili ya ka Peter Obi nwe ihe dị ya mkpa unu wụọ nnọọ ya laghachi na film indọstrị ya ga ebe a ga nyokiri uwe ụmụ nwaanyị gba ọtọ ya hapụka Peter Obi ogweghị nke ọgba ya gaziere gị ebere ya ọ dị Igbo mere nze ma m ọzọ tupu anyị anabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya biko gere na ozi ekele adị oke mkpa na nke a si n'aka mmadụ abụchi nwe iwu ọ sị na anyị kasịere ya maazị na Oriakụ Ifeanyị nwa na-ekwu obi maka ọnwụ nne ya bụ Oriakụ Felicia ihe ọnụ na-ekpu nwa na-ekpu larala mmụọ nke ụmụ onye ukwu ụmụ dim nke kansụl ime obodo Ikeduru nke steeti Imo ị na-ekelekwa ndị otu obi nwanne dị ụtọ Social Club of Nigeria nke Owerri maazị Izuchukwu Ọnaniga na maazị Ugochukwu Okafọ ị na-agọrọ ha ọfọ nchekwa Chineke ya gaziere gị mmadụ abụchi nwe iwu n'ozi ekele a nke a si n'aka Ofuga Mbise Ojitaya eme ọgọ ọsị biko na anyị kasịere ya ndị otu obi nwanne dị ụtọ Social Club of Nigeria nke Owerri obi maka olili ozu Oriakụ Felicia ihe ọnụ na-ekpu nwa na-ekpu larala mmụọ na anyị kelekwa Nze Barnabas nwa na-ekpu maazị na Oriakụ Ifeanyị Chukwu nwa na-ekpu maazị Charles nwa na-edo na maazị Obinna nwe iwu ọ na-agọrọ ha ọfọ ahụike na ogologo ndụ ndewo ya gaziere gị Ofuga Mbise Ojitaya eme ọgọ ka ọ dị Igbo mere nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị